Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more boy Eze-Ana, Ugochi tube n'Oraifite. Ma ọ bụ ịkpọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tube ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me ọdịnala evangelist or a priest, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ importance of having altar that's speaking for you. Yes. Anyị wee na-ekwu na onye ọbụla ghọtara how things work kwesịrị inwerịrị altar that speaks for you. A ga-enwerịrị ọrụ na-ekwuru gị mana mmadụ mana mmụọ. Wee na-ekwu na ọ bụrụ na ị nwere altar that speaks for you, ị mara na ihe gbasara ọganara ịfọkwa. Maka na ana m agwa gị onwe na nkụzi wee gwa ndị mmadụ the importance of altar versus altar. Ka e wee ghara iji wee na-eme ihe aghụghọ. A ga-enwerịrị altar na-ekwubi okwu n'isi gị. Ka ọ ga-abụ ndị ọchọngoroko, ndị ekworo na anya ukwu, mgbe ọbụla ha ga-anọ na their own altar, their own coven, wee na-akabash against you. Ka ị nwee protector. Maka na onye akwụrụ etu o kwesịrị ịkwụ, ndị ofeke were eme ihe a na-eme. Anyị nọ n'agha, anyị nọ n'ụwa full with competition. Enwere ndị ala ikọrọ ndụ ịdị. Ihe m na-ekwu bụ Nwachukwu ka ị na-ege m ntị. Ị kwesịrị inwe ọta na-ekwuru gị, nwe ọnụ na-ekwuru gị, ka ị ghara ịnwụ ọnwụ ofeke na-anwụ. Ndị Igbo na-atụ ilu sị na onye na-akpa na be dibịa anara anwụgbo. Ihe ọ pụtara bụ inu ka atụrụ gị ha wepụtara bụ na onye ọbụla ama aka nne na aka ekpie na ihe na-eme ofe ka a nara eme. Be knowledgeable. Before anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa taa, ọkwa dị mkpa echefuna na anyị nọ na month of June. Anyị na-achịkọta aja nke ọnwa n'isi njedebe. Anyị kwukwala na anyị ka nọ na oge ị nwere ike ịbịa na temple for counseling, for free seminar, and ịgbaga ume n'ụdị dị iche iche. Yes, ikwubi okwu n'isi gị. Nke anyị na-eme ọnwa ọbụla, anyị ji akwado nchịkọta aja anyị na-achụ kwa ọnwa ọbụla. Ọtụtụ ndị mmadụ na-esonyere anyị na ya bụ aja nke anyị na-achụ ọnwa ọbụla site na social media na ndị nọ na mba dị iche iche, maka na anyị kụwa na distance abụrụ ebara ya. So nwekwara ike isonyere na monthly rituals. Ọ bụrụ na ị dị interested, ịchatịa m na WhatsApp, forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta, na-achụ aja, na-agụ ọfọ, na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. Anyị ga-achịkọta nke ọnwa June a, mana echefuna na ya anaghị esho ihu ọrụ na social media. Nọọsọ ndị sonye na aja ga-enweta nchịkọta nyabụ aja nke ọnwa na their various WhatsApp numbers only. Ọ bụrụ na isi ụtụtụ ejegoro m na temple chụọ aja, gaa ọfọ, kwubi okwu n'isi ndị niile sonyela anyị all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and the consecrated group. Yeah, that I see me. So I'm only interested. He gave me forward or ya 3 prayer requests. Make token donation to the account number. WhatsApp number is 0805 7837672. I repeat, 0805 7837672. 0813 8243 871. Now let's proceed. Gịnị ka anyị na-ekwu maka ya? Importance of having altar that speaks for you. Anyị wee kwuo na ndị Igbo na-atụ ilu si na o nwere mmadụ ka o nwere ego. Ọkwa eziokwu? Ana m agwakwa gị na o nwere ụmụ mmụọ ka onye nwere ego. Na ọ bụrụ na ị nwere mmadụ, ị nwere ụmụ mmụọ na-aba akị gị, na ihe na-eme ofeke ga-eme gị. Maka na anyị bi n'ụwa mmụọ, bụrụkwa ebe a na-asọ mpi. Enwere competition n'ụwa. Mana inwe ụmụ mmụọ na-ekwuru gị, mgbe ọ ga-adị ka eke dị ka agwọ, ndị ajọ mmadụ na-eche anya echiche imegide gị, inwe altar that will say no na onye a bụ onye nke anyị. Ka mmadụ ga-atụ iji ghọta, as long as ị nọ n'ụwa, o wee nwere ndị kpọrọ gị asị, mmadụ niile ama afọ gị n'anya, no matter what. Ka m were allegorical story in the Bible ka ọ mara gị. Akọla ya akọ maka Jizọs. And the last time I checked, o nwere ebe e kwuru na o mere ihe ọjọọ o mere, ma ọ bụ na o nwere onye ọ na-alụ nwunye. Mana enwere mmemme Pilate na-eme arụ ọbụla.
ya bụ mmemme bụ mmemme o ji atọpụ ndị mmadụ. Ọ ga-eredizizi a prisoner etu esi eme na be ha. Mana ọ ruru na nke a na-anwa o wee jụọ ndị mmadụ ndị obodo kụrụ onye a ga-atọpụ n'agbụ, ọ ga-eso unu bụ Jizọs ka ọ Barabas onye ekperiba onye kidnapa. Ndị a wee were ji ọrụ ha ji eri ji eri ede wee sị hapụ onye ekperima onye kidnapa si gbuo onye bụ eze ha. This is a man according to Bible na-agagharị na-eme mma zụkwuru ha mgbe agụụ na-agụ ha. Nwere ihe na-aghọta ihe nchọ ka ịghọta anya bụ stori bụ na ihe ọ sọrọ gị bee na mmadụ niile ama afụnata gị n'anya, including ndị helpụrụ when they are in need. Maka ihe gịnị? Ekworo na anya ukwu. Maka na anyị biri ụwa ekworo na anya ukwu na-achị. Competition, survival of the fittest. So onye agbanagagharị ihe batara mmadụ nwere ike iji sị ka ejere gị aja ije, ka o chere gị aja echiche, ka o jee recruit men of underworld, ka o jee recruit ụmụ ajọ mmụọ na ajọ mmadụ, gwa ha ka ha chụba gị, ka ha mebiere gị ihe, ka ha gbanye ụgbọ na mmiri. Ọ n'ụwa anyị nọ n'ime ya. Etu a wee si wee nwee ajọ mmụọ ka esi nwee ajọ mmadụ. Ka m makwara gị atụ ndị maara nkụzi mma na ndị ala ka ihe ọmụmatụ. Ihe nji agba atụ bụ ichefuo ihe m kwuru ịlụta atụ mmadụ. Ifuru n'ụwa anyị nọ kịta, ọkwenye na-afụ ndị high profile personalities, ọkwenye na-afụ ka ha na-aga ha na-enwe convoy. Ịbịakwuo na their various homes, ha nwere security post ebe e nwere ndị ọrụ nchekwa. Ime ihe eji nwe ha, ihe eji nwe ha bụ maka ndị ọchọgoroko, ndị kpọrọ ha asị, ndị ga-achọ ka ha bịa dapụ ndụ ha. Mgbe ndị a ga-eburu ngwa agha ha mgbe egbe ha ịbịa na be ha ịbịa gbu ha, ndị security details nọ na be ha ndị ọrụ ha bụ ichekwa ha. Mbọsị ahụ eburu afụ ndị kpa atụrụ ha kwanyetacha mgbọ onye ọbụla na-abịa. Ihe m na-achọ ịkọwara gị bụ na ndị security details ahụ data ọgaranya nwere na bie na-echekwa ya, bụ ndị na-echekwa ya against ndị ilo na ndị ajọ mmadụ. Ndị security awodoro na bie mgbe ndị ilo ga-abịa ka abịa napụ ndị ya. Ndị security ọnọdụ na bie maka ihi na ọ na-echukwa ha, na-akwụ ha ụgwọ, na-emeta ha mma. Ha nwa nwere onwe ha nwere royalty ha nwa dị n'ebe ọ nọ. Dị afọ ha ga-etinye ndụ ha on the line iji wee repel ndị ilo na-achọ ka abịa wepụ ndị ya. O nwere ihe ịghọtara? Mana ọ bụrụ na ọ nọ mana o nwere security, ịfụ na ndị ilo ya nwere ike ịchọta ịbịa ya na bie nwụrụ ya n'aka. Ntị ọ dị. So ihe na-achọ ịkọwara gị na a ga-enwerịrị security details na mmụọ ndị na-aba akị gị. Etu esi nwee security details ndị na-echekwa gọvanọ na mmadụ. Yes, maka men of underworld. Na-etu a ụdị agha ịfụrụ na dị n'elu ụwa n'ọkwa ụdị agha ka a na-anụ na mmụọ. Dị afọ kedu ka isi kwado gị onwe Chukwu? Ị nwekwara ụmụ mmụọ ndị gị na ha dị na mma, ndị ga-anụrụ gị ọgụ, ndị ga-akwụrụsị mba na onye a bụ onye nke anyị. Ọnya ka m ji gwa gị ọtụtụ ndị mmadụ ndị debere ahụ na ha ama ihe na-afụta ịchụkwa mmụọ dịka waste of money. Mgbe na-ajụ ụnụ bụ ndị aka gọm na-efe ilu na-agba mmụọ anya, ọka mgboru mmụọ ọkụkọ, ọka mgboru mmụọ eburu, ọka mgboru ya efi. Ị na-agba ya anya ma ọ na-agba ya spiritualist anya since i bidoro ju na ime emie. Unu enughị oju n'ebe niile a na-agba mmụọ anya ịjụ na ime enye mmụọ ihe kwesịrị ka inye ha. Ha afọsụọ gị afọsụọ, and ha afọsụọ gị afọsụọ, ihe a ga-enye gị overdose. Ị ga-espend ya bụ ego n'ụzọ nke a maọbụ n'ụzọ nke ọzọ. Anara agba mmụọ anya. Gịnị ka m na-ekwu maka ya? Agwara m gị na uru ọ bara na ị ga na-eme personal relation. Personal relation bụ ụmụ ọtasị ndị a ihibere, bido na ọtachi gị, bido na okwu ndị ichie dịbe nna gị, bido na akwari ọmụmụ maọbụ ọdụ ọmụmụ, and the other altars which you belong. Ebe a nọ wee na-ekwubi okwu n'isi gị ụtụtụ ehihie abalị dịka ụdị anyị nwere Ugochi tụrụ na temple. A ga-enwerịrị onye nchụaja, a ga-enwerịrị altar that speaks for you n'oge mkpa. Maka ị nwere ike si na o nwere uru ọ bara, mana mgbe o rejiela kere mmụọ kere ọnụ na-ekwuru gị na mmadụ mana mmụọ na-asị mba na onye abụ onye nke anyị.
a ga-enwerịrị altar that watch ya back. Isi na onye nzuzu na-asị na Chukwu adịrọ, onye nzuzu na-asị na ike adịrọ na mmụọ. Hapụkwa ụfọdụ ndị mmadụ ndị ekwenyere na mmụọ nọ na social media, ị ga na-afụ ọ sịghị na ike adịrọ na mmụọ, na ike adịrọ na spirituality. Ị ga na-afụcha ndị achọghị m ka kpọọ mmadụ afa, mana ndị niile na-afụ na-asị na ike adịrọ na mmụọ ọ kachasị ofu nwoke onye Enugu steeti na-asị na ike adịrọ na mmụọ na ndị otu ekwa full soldiers ya, mana emechaa ojego ọfọ ị na-asị ebe isi na ike adịrọ na mmụọ na onwere ike na spirituality. Kedu ihe ị na-agosiri ọfọ? Onye ka ị na-eprezito ntị ọ dị? Ihe m na-achọ ịkọwadogo bụ na ike dị na mmụọ. World over, spirituality is one. Yes, agbụrụ niile nọ n'elu ụwa nwere spirituality. They don't joke with spirituality. Yes, all religious sect na ọrụ ha bụ is a spiritual movement. Maka na ha ama na ike dị na mmụọ. A ga-enwere altar ị na-echukwa. A ga-enwerịrị altar which you belong to. The work of that altar is for your protection. What is important bụ protection. Ọnyanwa bụ ihe ịyọ ịkacha mkpa. Ọnya gbata na ndị nna anyị ha na ụmụ mmụọ gbara ndụ maka nchekwa. Ọ bụgo na Baịbụl ka isi dị ya, maka ndị na-ajụ ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Mgbe ụmụ ndị Juu na Chukwu okike gbara ndụ, ihe a gbara ndụ maka nchekwa. Ọnya gbata eji wee sị ha build the Ark of Covenant, igbe ọgbụgba ndụ, which is an altar. Anọkwa ofu ọgbụgba ndụ a ka ndị nna anyị ha na Chukwu okike pụrụ ime ihe niile gbara. Iwe ọchịa ndị Igbo na-aga ọfọ sị na anyị na-ayọ ogologo ndụ na-arụ isi ike. That is protection. So nkwa Chukwu okike na ndị nna anyị ha nwerewo nkwa nchekwa ogologo ndụ na-arụ isi ike. Ọ nkwa ọgbụgba ndụ enwere. Ihe ndị ọzọ niile na-ayọsi ewu jara. So ihe dị mkpa bụ ogologo ndụ na-arụ isi ike, protection. Ọnya ka ụmụ mmụọ na-enye. Iwetazi agari ofu na ihe ndị ọzọ bụ ha ga-enyezi gị wisdom and knowledge ị ga-eji wee apply ya n'ọrụ wee nwee ike monetize ya services wee bịa. Mana ọ bụrụ ụmụ mmụọ ga-enye gị physical catch. Ụmụ mmụọ adịghị enye physical tender call money. Physical tender call money is created by human, so is man's affair. So ọ bụrụ na ị chọrọ agari ofu bụ ego, you made the needful so that the work of your hands will bring agari ofu bụ ego, maka na man's affair. Ihe mmụọ na-enye protection. Ọ bụrụ na ịchụkwa ụmụ mmụọ, mgbe mmadụ ga na-eje na-eche ajọ echiche, na-aja agwọrọ gị ọgwụ, na-eche ihe ọjọọ ya eme gị, o jekwa ọkwa ụmụ mmụọ ndị na-alụ ajọ ọlụ, mmụọ ọjọọ ka ọ ga-edunye ka ha bịa taa akị ya gị. Ọkwa eziokwu? Mana ebe ị nọkwa na-echukwa ụmụ mmụọ ndị na-alụ ezigbo ọlụ, ndị nọ na ya defense, mgbe o sendie ndị ajọ mmụọ ahụ ka ha bịa bee ya atak, ụmụ mmụọ ndị na-echekwa gị bụ ndị na-alụ ezigbo ọlụ, afaiti aha bak, ebu na-ewefu ndị kwa atụrụ. Ọkwa eziokwu? So ịda na-ama sensi na-edebe ahụ na inweghị ike na ike adịrọ na mmụọ, maka na ọtụtụ ndị kwuru etu a ha ewerego onwe ha tii n'ọnụ aga iyi. Onye ga-ewere onwe tii n'ọnụ aga iyi, onye ka ọ ya ajụ ihe mere ndụ ya? Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya na ị ga-enwerịrị altar that speaks for you. Ị ga-enwerịrị altar that fight for you. Ị ga-enwerịrị altar which you belong. That altar bụ altar that will, because of your commitment to this particular altar, this particular altar will be always watch your back. Maka na ya bụ altar maara na ọ bụrụ na ọ dịrị gị mma na ị ga-echighatakwa banye ekele. Mana ịsịkwa na onye nzuzu na-asị na Chukwu adịrọ, onye nzuzu na-asị na o nwere ihe na-eme na mmụọ na ihe na-anọkọta mere onwe ya, ndị a na-akpọ ndị atheist. Mana I can tell you na anyị nọ n'ụwa mmụọ, na ihe ọbụla na-enwe n'ụwa mmadụ na-ebu ụzọ take on form in the spiritual realm before manifest here in the world of the physical gross material. Gịnị ka m na-ekwu maka ya? You must recognize altar that speaks for you. A ga-enwerịrị altar that speaks for you, na-enyere gị aka, na-eburu gị agha maka ilo na asị ma ọ bụ ekworo
ndị mmadụ ma ọ bụ ndị ọbụla na-emeghị attack. A ga-enwerịrị altar that speaks for you. Be at peace with mmụọ ọbụla ma ọ bụ altar that speaks for you. Let me stop here. Ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ma ọ bụ na anyị na screen ka ị ga-afụ nọmbas ndị a ị nwere ike isi na-enweta m. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwu okwu ngọzi n'isi nwoke n'isi nwaanyị ndị sonyere anyị. Agụkọ ama ọfụ ọma n'isi ndị niile ga-eshi ya meseji a, ndị ga-anọ under the influence of my voice, ndị ga-anụ onu a tinye ya n'ọrụ. Ekwubie m okwu n'isi unu niile wee sị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka nchekwa bụrụ nke unu, ka arụ ike bụrụ nke unu. A sịkwa m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụ aja, emechaa na ọ ya ekwu ome, ka emesịa.